elukere plan ọkịta ka ị nwee wee bido n'oge asị gị ndị eji ihe wee bịa n'ụbọchị nke taa fe na soshal midia wee bụrụ ihe ahụ a na-agwa ụmụ nwoke unu nakwa ifu disemba rizọt ga-akpụ february ajọs ji nwayọọ na-apụtasị nwayọọ ihe mee na disemba na february ka rizọt ga-akpọ ọ mat ọ bụ na ị chọrọ ịjụ ajụjụ ị ya anọ na-afụ ya n'anya gị meanwhile tupu m gaa achọrọ m ime ka ị malụ na nna na Odenigbo na YouTube channel anyị anọ m live on Vote Odenigbo so ka ị nwee ike join anyị ka ị sonyelu na interact ya engage ya like ya share to your friends the link to this video ka ha nwee ike sonyelu especially ndị nọ nso dị anụ anyị ma ebe ha ndụ na anyị nọkwa na Radio Garden now ihe ga-enwe anyị ntị from ebe na ị nọ long as na just download your Radio Garden app search anyị Vote 104.3 FM ị ga-ewetagodi ya nso na ị ga-agodi ya down ịpụtazie n'Enugu ịtaipụ Enugu taipụzie Vote 104.3 FM ọ dịrị gị izi nchọta sonyela anyị nke so na part of town so ịma Valentine is coming ọkwa next in 2 time so case na part of town mana ị chọrọ key in into your favorite station and programs I know na radio so but for now join m na YouTube channel anyị Vote Odenigbo na sị gị daalụ so ihe nji ka wee bịa today wee bụrụ gịnị na result nwayọọ akpọbago o wee ndị akpọ n'oge karịa ndị nke ọzọ depending on arụ ime depending on gịnị imelụ na December alụ ka nji bịa taa maka nnọkọta omenala anyị na ọ ya adịba anyị ga na-ekwuzi ya we are all living on our own conscience because I'm sure that na omenala anyị aka na ụka siri ike ka o si wee dị na mbụ normally nwoke gbaa n'ilo o kwesịrị inwe consequences nwatakịrị na-anọrọ na di solu nwaanyị nwatakịrị na-anọrọ na di solu nwoke nọ na nwaanyị yatago o kwesịrị inwe consequences but of course ụwa na-eme ntụgharị ka ejidere gị medical ga-ejide gị so nji maka ya wee ndị ihe eji medically and onye nke a bụ na junction ka a nọ wee nwe ya ihe na-atọ m ọchị na ihe a niile bụ nọ na junction ọkwa ifu junction especially akwụsị ya junction a ahụghị m ife na-acha atọ m ọchị now this man meet this girl during one of the festival eme na obodo probably na Delta or so because ihe a na-eme na Asaba so ya bụ nwatakịrị na nwoke anụ nwekwe nwaanyị n'ụlọ wee pịtọsịa ife niile ha pịtọsị fast forward to yesterday bụ 27th January nwoke wee nwee nwatakịrị na mpịa na junction wee kwechiri na mpịa na nwa ya nwaanyị ga-enye ya 68,000 naira ọkwụ wee gwọọ ọya ụfọdụ n'ime unu ga-asị obiri n'aja ọcha mba obiri n'aja ọcha bụrụ ego n'ahụ onye nweta obiri n'aja ọcha afọ ya bụ sorry especially ọ bụ na ijighị ego especially ọ bụ na ijighị ego even though United States of America decide go na fa ga-emeela anyị ebere mana so nya bụ nwoke nwelu nwatakịrị na mpa ya no regrets for the father ọsịrọ dị ozochinata onwe ya ọsịrọ dị oke ebe ọ fụ nwata ka ọma ya mgbe ọ ya nọ sọsị otu o si wee dị ya n'obi ọnụ ma n'iwe o wee ji nwoke na nwunye ya nwaanyị ebe ha chee ebe wee sị ha nwunye ya nwaanyị ga-erefe ndị ego o ji wee jee gwọọ ya ihe o vunye ya and guess what nwunye ya ebuteghị ya nwunye emego gịnị ebutego ya bụ ọya so mgbe a na-ekpezi kịta bụ gịnị na mpi a marọ n'ihe ya ọ na gbasalụ ihe na nwoke eme kedu ka a esi eme ya involve
nwoke mmadụ na-asị na o nwere ihe gbasara ya na ọ malụ nwa ya nwaanyị ebe o si wee otu o si wee kokote nwa ya nwaanyị ọ sị na ọ naghị akwụ ya ụgwọ ọgwụ ọya obu ada ọgwụ ji wee gwanye ọya ya ka ọ maka o si wee kote nwa ya nwaanyị ya kotekwa ka o mee ka ọ gwọ ya dị ụgwọ si live nwoke n'iwu o si ha na-akpa ya dapụta na o siriri na-akpa nwa ya nwoke na o ya esiriri na-akpa nwa ya nwoke anyhow way one be ọ dị na o ya esi na-akpa nwa ya nwoke rather na o ya esi na-akpa ya like ọ bụrụ na akpa nwa ya nwoke na o ya esiri na akpa ha pụta like na otu no nna without that money na o ya esiri na akpa ha wee pụta that day nwoke ekwero. So at this junction ajụjụ m na-ajụzi bụ nwoke a o kwesịrị I mean nwatakịrị nwaanyị ekwero na ya force ha na ya nwatakịrị nwaanyị afọsụ ya na-emekọ ihe ọbụla ha na-abụ mekọ so except na na-akọwatazi na nke nwaanyị which bụ the case nke nwaanyị afọsụ ya then secondly nwoke ọ na o kwesịghị ikpuchinete onwe ekpuchinete zochinata ya bụ ihe ezochinata ịghọtago dịka otu ọfụ ha na junction ọnya ka m ji wee na-asị na omenala anyị adịzikwa maka ihe kwesịrị ị na-ekpuchi ekpuchi ihe kwesịrị ị na-eme n'ime ụlọ ihe a na-ebuzi apụta n'ilo shamelessly this man jide nwoke na nwa ya nwaanyị bunyere ọya na o ji 68,000 naira wee gwọdị ọya na ha ya enye ya ego m na onweta na ihe ga-eme ọ nata ụtasị ya winye ego ndị mmadụ bụ ihe bịazụkwa wee gbakọba wee tinyezielu ha ọnụ. So at this point now ifidi na nke nwoke a na ihe o mere dị mma like all the right in terms of disgracing this man na nwa ya nwaanyị. Secondly amam na enwezikwa stigmatization for ma kpọọ ya stigma yes o kwesịrị inwe stigma because ị na-eme ihe ị na-emekọ ihe with nwoke na-abụrụ di gị ọ nwoke bụ na ọnụgo nwaanyị ihere kwesịrị ị na-eme abi ihere kwesịrị ị na-eme o kwesịrị ịla na-eme gị ebe ọ bụla ifu ọ bụ na ọmụwa bụ nke nwaanyị site ya that man one time mmezu ya rigide especially ọ bụ na ịbụ onye na-eri the countenance mmadụ ma ọ bụ body language inegi anya n'iru ịmago na onye a na-eme gị approach ị kwesịrị ịma that nothing good will come from there esi mpa gị ka ị bịagodi first enwekwa ike akpụrụzi ya mpa gị ihe apụtalịrị na maka ejide mpa gị ya apụta ịghọtago so kedu ihe ilo n'ọnya bụ the best approach for this man nugolu nwaanyị bunyere nwunye ọya wee fụ onye na ya mekọrọ which na ya amarụkwa na nke nwaanyị tụrụ obi ebunyere ya na ịbụ because ụdị nwoke ama nwa ofu ọma nwa ịbụọ adị igosi gị na this girl adị akpa na phone so o chebili ya so kedu ihe ifid na ya were the best bet for nwoke bụ na ọ nọ na nwaanyị wee mee ụdị omume the man na onwe ya bụ mpa nke nwaanyị ifili na o kwesịrị save nwa ya from the shame or save the family from the shame of this kind of embarrassment because yeah they very embarrassing. I can't even imagine onye mma ị nọ na this situation. So kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Hello. Good evening. Good evening. No. I'm telling you. Kingsley from Ebonyi, no.
Okay, nwanne nwunye. Ya bụ nwaanyị ọ na-anụ anụ nwanne ya. Daalụ. Daalụ. Okay, unu anụgo ya ụdị ihe a because ọ gbago na social media, so ụdị ihe a bụ n'ọfụ ya ọ na ọ nọ around that vicinity, ụdị ihe a wee mee na ya bụ nwoke ya akwụkwọ ụgwọ because o nwere ike kịta anụ a this man ebodokwuo nwunye ịma na ụmụ nwoke dị evil. Ọ dị possible obodo nwunye ya sị na onye anwa bụ ihe bunyere ya the thing. Ọ dị possible. Ụmụ nwoke a na-like ka i defend ihe nwere isi. Ọ dị very defensive mgbe ihe a ya after. Ọ sị ya na onwe di na onyanwa na ọgwa gị ya. Ụfọdụ ụmụ nwoke ga-emenwu ya ọ ya na-eme steady ha jebute ihe ebodo nwaanyị. Hello. Ka ime? Ndị oyi. Afa gị wo Joko Friday. No. Daalụ. Ọ dịrọ mma o. Ọ dịrọ mma ndị na-ewe m iwe bụ ụdị ihe a mee sef innocent women na-ebuni ya. And ebe nwaanyị ga-anọ wee bunye ya ọ bụrụ na gị na ọ na-agbapụ n'ilo. Because ọ bụ na ịdị agba n'ilo nwere ka nwoke ga-esi bunye gị ụdị ibu a n'isi iburu ya. Ike asị. Then ụmụ nwoke adịghị anafelukwu ya ma ọ bụ na ha ma na nwunye fa adịghị agba n'ilo. Ịghọtago ụdị ihe a bụ ha bute mana ụdị ihe mana nke ụmụ nwoke na-ezo ọsịsọ. O nwere ike o jee dinacha onye nke a na o jee dinakwa nwunye ya. Fe ya omebe nwunye ya. Hi. Oh. Hello. Mgbede ọma ka ime? No. Chima from Enugu. Chima from Emene. No. Imagine. Mm-hmm. Amen. Oh. Daalụ sọ. Ifugonian. Oh, a lot of people na-ebi ka ọ na ha nwere nwaanyị n'ụlọ and I just do not I don't know why. Ha na-ebi ndụ ka ndị dị single. And ị ga-afụ nwaanyị na ha na-emekọ ya sị gị na fa amakwa na fa dị na ha nụkwara nwaanyị o. Nwekwa ka ha si wee kwute ya. Hello. Nnọọ. Omife bụ nke eziokwu nnọọ.
Well, before we were etinye nylon wee dọọ the thing. Hmm. Ọ ma kịta ka mgbe ị na-etonite? Mm. And after the condition, the pregnancy were there. Ask no emergency. Hey. Mm. Mm.
Mm. Ọ na-abịa n'ihe omenala. Mhm. Mhm. Mm. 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 I just think na ị kwesịrị iru ọmụtaba all these things. O nwere age nwoke kwesịrị iji malụ the anatomy dị n'arụ nwaanyị. And a na-akụzi everybody na-emezi everything now. So ọ na secondary school na at least from S1 or SS2. Mhm. Don't worry. I'm your fear, but the tailor in a decent otu ọ ga-esi wee daba. Brain ihe niile bụ age kwesịrị ịbịa with brain. Ịghọta? All brain capacity, the capacity of the brain, ihe ọ ga-ebu. Nwa ya ka nji wesi ka ọ gbagota na age na SS, then onye ahụ nwayọọ nwayọọ by the time a na-aba SS1 ọ na-expand, SS3 expand by the time ọ banye university ọ mara ihe ọ na-eje for out there. I just feel that's how it's supposed to be for both gender. For both gender. Ị nọ na boys, ịgụ na girls. Okay, ịgụ na boys and girls school. Ka esi na-asị nọ mgbe ebido unu. That's why eji maka etu unu. Mana na SS1 ekwesịghịzi dị maka etu unu. At least anyị ebi afọ na daalụ. Mm.
Okay. Ọ dịka onwe ndị imebi ịghọtara ya from experience. Daalụ. Oh, daalụ. So I take go much of our time and engage break right now. Can just chọrọ obere afịa na cheta azụ. Mgbe na chetala azụ ebidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndị nke bụ na ha sokwa m na YouTube channel. Ana m afụ onye jekwe Cecilia, Jude Afam, Praise Odile. Praise Odile dịka si na iwe dịka ọ na-ewe m taa. Yara aghọta my brother. Ọ bụ na eweta advert na Volt na iwe ya gbada natatu ma ego ka anyị na-achụ right now, ịghọtago, but ọ ga-adịcha mma. Aga na ebe ọbụla nna anacheta azụ, mgbe nachetara azụ pik bekwe kọọlụ unu. Ndewo. Volt 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our sky lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915 079 2175. 0915 079 2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. Everything you do. Are you about to start another one? Soon. Bring Uncle Emery's laptop for me, please.
Anachetago Azuna Volt 104.3 FM. Ikebe ego. And okwu ego ka nji maka ya weta. Okwu fidelity. Okwu trust. Okwu faithfulness. And okwu ego. Ihe ndị bụ nnọọ nchịkọta nzukọ ife niile nji maka ya wee bịa n'ụbọchị nke taa maka na ụmụ nwoke na-awapụta ha na-edemand something that they cannot give in return. A na-edemand ihe ma nyenwe in return. Ihe ahụ ị na-ana mmadụ asị gị time ruo asị gị ma eli onye ahụ ị ga-eme anya bụ the thing. Ọka ọ bụ na nwaanyị jee n'ilo na jee bute ọya anụ abụghị nwoke, I'm telling you, hell will let loose. Nwaanyị mmadụ ga-anọ na bie pịa mkpụrụ ihe ya. So ọ dị very appalling that a situation like this nwoke enwere ifere ọ kero maka ezinụlọ ya. Or care because one thing you get portray go do your own image with respect. How many with self-respect when we can respect one the other, you can't give what you have. So one can marry your self-respect and for any reason why ogeji when you pan you also. I am a agadi nwoke or hakagadi nwoke you did disgrace so like that shamelessly. So I'm gonna YouTube like and Gupta can go messages in the mud tupu nnachi ya na phone line anyị. Onye jekwa Cecilia sim, good evening Auntie Chinazo, my dear Valentine indeed is coming. All the Vote FM ODENIGBO family, welcome. Dalo so, Dalo. Judah from Western, good evening Auntie Chinazo. I think the man would have settled that secretly, but since the reverse was the case, people around them know that both have the disease. I'm telling you. Because nke nwaanyị ka ọ nyụrụ afịa. Nke nwaanyị ka ọ nyụrụ afịa dị very very single and young. Imagine nọ na village kike ụdị ihe onye bịa iju ike ọ ya ajụta. Onye ka ọ nsị ọ bụ na inwe nwere ike ịkwakọnata onwe gị pịtọ anything. Ihe nzuzu ezu buru ya pụọ outside. Buru ya pụọ outside ịbata bụ na dịka sent. Ọnwụ ihe onye ma m kpọọ m one day si makwa ịma na agwa m ga-eme ụdị na ọma anwakwana anwa nwoke ahụ ya anụsa go because all you feel that you are lying against the daughter. Nkịta niile na-eli chansị anwere onye bụ essence onwere mana self-respect because na inwe self-worth bụ everything. Self-respect bụ everything. Ị na-ewe iwe ọkụ ị na-ewe iwe ọkụ bụ na onye ndị niile n'oge dị na-efili ya ị na village ebe ndị elders nọ kwire onwe gị ugwu. Kwire onwe gị ugwu. Ifu m ebe ndị elders mụ na ya eweta na why? Because yes, a lot of people bụ ndị azụchagolo hence na try kwa mana anyị mago do to at some point to poor. It is a peak your bad habits. Ọ bụ na iburu onye brain ya onye nwe self control onye nwere discipline sway you. Ọ ga-alapụta gị. Ọ ga-amapụta gị okwu n'ilo. Now imagine this young girl na izuzu ụdị ihe a n'ebe ndị mma ya nọ. Ebe parents ya nọ. Imagine that. So kedu ụdị ka o yeshi wee dị na ọ nọghọ nso na ọ bụ na ọ pụọ. All right, a na-eshi n'ụlọ wee pụwe ezi, a na-amalụ mma n'ime ụlọ wee pụwe. Praise orderly. Sim, why do you look angry? Can I tell you a joke? Praise, you know a joke you tell one na me bu joke gi. When you just say praise things okay. Oh, praise. When you just Cecilia, there are things that are happening these days. Angry, my dear. Well, I'm immune to anger. They may we were like that. You gotta go. Meet. First, see you look like celestial, my dear. Thank you so much. Very for Dalo. Because yes, the truth is that there is no morals again. Yes, Dick brother born morals are the rose. It is that there is no moral. And imagine that guy's audacity confronting a girl with her father. Imagine that. Don't worry. So but
Good evening, Auntie Chinazo. Pauline Godwin Ike. Well done for your good work and good advice. Dalo so. So I'm gonna change a phone line 0706 048 5853 my one at 0915 570 8347. Hello. Good evening. Kekime. Ademoye. No. From Enugu, no. Yes, so I thank God. Ofuma. Dalo. Okay. Iwenu. Na January I can just spend 60 something thousand. You're gonna for in account there. Hmm. Oh yeah. Another thing. Hmm. Ogosigo ka ọha. The man egosigonu ka ọha. Ikegwu. Ah, nwunye ya ọgwụchapụ anyị mana asị na onye ala ifela adịghị eme onye ala na onye na nna ya yi. Ọkafọ. Hmm.
Okay. Dalo. Dalo so. It's an equal situation. Like more kita no abroad nwoke ikas. Ndị a na-abụ abroad ha nwa na-eche ma onye na-eche mbụ nwunye ya. The shame. Junction a the man. Junction a the wife bụ na or the family or the man bụ ndị ama ama na this mgbamgba ebe ife ame. Kedu iru nwaanyị a ga-eji wee pụta ọzọ? Na so ụmụ nwoke anaghị amakwa iru ha na-echu anyị until amakwa m na ha na-realize kwa ya at all. Amakwa m na ha na-realize ya at all. Because the main thing bụ na ịnụ mmadụ ikwesị inwegodu respect. Ikwesị ịma na onwe ya na-akpọ respect for your partner, for the relationship, for whatever on share together. So apụtakịta na obere nwa na-asị na ọmagolu inches ihe na dim. You can imagine that. Ekwu okwu na enwike the girl abụrụ na onwego friends ya ọ kọọlụ the thing. Na-agafezi asị na oh my word. Ihe na-emekwa na emene ma agwacha zoro. Ọsị gị ka ife na-eme na emene. Ife na-eme nnọọ. Ọ na-emeshi ike. Ka ime? Uhuruchi ọma. Ihe na gị kọtụọ. Ikesi. Nnọọ. Maka gịnị? My brother, I did quite a check, yo. So that is the thing. What was it just here? Did you check here? Manual reason here because come on my sense of another more sense. Cha. After don't be saved, don't be saved. Whatever you do. Now the only more since in there that is the amount of money. Nanga calling upon what you put it on. Okay, but you get me up with my own suggestion. But then we have to check here because I'm not. Dalo. Honorable,